Ụmụnne m ụmụ Igbo, ekene m unu. Arụ isi ike wara unu ọjị n'ebe ọbụla unu si esonyere m. Ọmaka mere unu, ife dị mma mere unu. Ana m ekene unu niile bụ ndị na-esonyere m wee na-asị ife ọma mere unu. Ọ bụrụ na tata bụzi gị ifu iru m, onye ifuru iru ya na onye ị na-anụ onu ya ugbu a bụ nwanne gị nwaanyị, eze nwaanyị ọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe m ji azọ ndụ. Na nke tata nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụ na isoro m wee ruo na njedebe nke nkụzi a. Ana m akụzi nkụzi ọdịnala na ịgọ mmụọ ka mmadụ si aghọta ike nke onwe ya. Ya bụ ife m na-akụzi. Ọ bụrụ na nkụzi a na-amasị gị, na ihe gbasara ọdịnala na ọ na-amasị gị, sogide m wee ruo na njedebe nke nkụzi a. Ọ dị amasịkwanụ gị, ife ị ga-eme bụ ịgbawa dọ, o wee bụrụ ya. Ka anyị gaa na n'iru ụmụnne m. Na nke tata isiokwu m ji wee bịa bụ otu ị ga-esi wee mụta ịgwa mmadụ okwu o mee ife i kwuru site n'ike nke mmụọ. N'asụsụ bekee anyị kpọọ ya how to ask and receive. Ya bụ ihe ọka inwe ike ịghọta. O nwere ihe na-akpata ọnọdụ dị otu a si eme na ndụ ndị mmadụ. O nwere ike ịnọ n'ebe ndị ga-enyere gị aka ga-enyere gị aka, ha ga-enyere gị aka. Ọ bụkwa na ijikwado ụkwụ gị jee eje yọọ, ị gaghị ayọta. Ijegodo ebe a na-eke oke ifeọma, ije ebe ahụ agafere gị. Maka gịnị? O nwere ife na-akwụchiri gị ụzọ. Ife a na-akwụchiri gị ụzọ ka m bịara taa ka m gwa gị ife ị ga-eme. Nke izizi bụ na ị ga-aghọta onwe gị. O nwere ndị nọ n'ụwa a na onweghị ihe ga-eme ka mmadụ nye ha ihe. Ndị a bụ ndị e kere ka ha bụrụ ndị onyinye. Mana n'ihi na ha aghọtabeghị ike nke onwe ha, ha akadebe onwe ha n'ọnọdụ ịyọ ayịyọ. Ha yọọ, ha ga-ayọta, iwe a na-ewe ha. Fa na onye ukwu na onye nta anọgo n'iro. Fa atụgo nwoke iro, tụ nwaanyị iro. E kere gị ka ị bụrụ onye onyinye, onye ga na-egboro ndị mmadụ mkpa, onye na-azọpụta ndị mmadụ, onye na-enyere ndị mmadụ aka n'ụdị ego. Mana n'ihi na mba, ị chọghị ya, o nwere ike ịka nwetara onwe gị n'ụlọ ụka, ị ghọtabeghị ike onwe gị. Onye ọbụla nwere ihe ya na chi ya kpere. Ụmụ ndị na-eje ụka na-enweghị ebe ha na-aga, ọ dịrị ha mma. O nwekwanụ ndị bụ na ọ bụ na fe jee ya bụ ụka fe nwebe nsogbu. Nwekwa ndị bụ na fe agọghọ mmụọ, gị na chi gị kpere ya na ịgọghọ mmụọ nwe ihe ga-eme ka ị nata oke gị n'ụwa. Ụfọdụ ọ masịkwara ha ịnọ n'afụfụ wee nwụọ. Ọ ya ga-eme ị ga-afụ mmadụ, ọ makwa ihe na-eme ya, asị ya na ife ị ga-eme ka ihe ya na-eme gị kwụsị, ọsị gị na ya eme ya eme. Ụmụ ndị bụ iweta nzu ebe ha na ọ tabu ka ọ bụrụ ha. Kedu ife kpatara? Ọ ihe a gwara ha. Ife nkụzi ụka mere ka ha mara na nzu bụ ife ọjọọ, edo bụrụ ife ọjọọ, na ibisi aka na ala gọọ mmụọ nọ ife ọjọọ, na ikpokwuo mmụọ nna nna gị ha nọ ife ọjọọ. Fa na-eze ya ka ebe a na-eze nnukwu arụsị. Onwezie ka esi wee nweta okpesi ma ọ bụ ọfa na be gị, onye ọbụla afụ gị asị onye ajọ mmadụ. Biko nụ, ka anyị yọọ mmụọ anyị akọ na uche ka ọ gbaziere anyị ụzọ. Ka anyị hapụ ịdị na-akpọ ọba anyị mkpọkọrọ, ka hapụ ịdị na-agbara anyị ya ụkwụ, ka anyị kụziere ndị mmadụ ka ha mebe nke anyị. Anyị ekweghịkwa. M wee kwerokwa ịnọ n'ọdụ, ekwenyere m ịnọ n'isi. Ka anyị kụziere ndị mmadụ nke anyị, ọdịnala anyị maka Igbo. Ka fa ndị mmadụ ka ọ gụwa ha agụba ime Igbo, otu esi agwa anyị agụụ ịsụ bekee, ije akwụkwọ, inweta akọ na uche nwa bekee, ka ọ gụwakwana ndị ọzọ agụụ ime Igbo. Ya mere ọ bụrụ na ihe ndị a na-eme gị, dịka esi wee ghọta ike nke onwe gị, dịka m na-ekwu, ghọta onwe gị. Ejezina jee na gị na ndị ahụ bụ n'ụwa ha nwe ka o si wee dị. Faya ha eje dibe, faya ha eje ụka, mana ife ga-adịrị ya mma. Ije na-amanyere onwe gị n'ebe ndị a nọ. O nwere ike ịbụ na oke onye ahụ ị na-enegara anya bụ ngwere. Ọ gafee mmiri arụ ya kọọ, gị nwa bụ oke ịgafe arụ gị adọrọ mmiri, oyi atụgbuo gị. Ya mere nwanne m, ghọta onwe gị ka ị mara na ọnọdụ nke ndị ịkwụ na ya. Ịkwụ na ndị ahụ bụ ndị onyinye n'ụwa. Yi ọnụ mmụọ gịnị ka mmụọ nyere gị aka ịkpata akụ na ụba ahụ ị ga-eji wee bụrụ onye onyinye. Obi so na akụ na ụba. O nwere ndị e nyere akọ na uche iji gbaziere ndị mmadụ ụzọ. Fa na-agbazi ụzọ, onye chọrọ ifu efu bịaruo nso n'ebe ha na onye agaghị efu. O nwere ndị bụ na okwu ọnụ ha na-akpọlite onye nwụrụ anwụ. Ya bụ na ume na-ekorupụ onye a, mana okwu ọnụ onye a kwuru ga-eme gị ume agaghị ekorupụzi gị. O nwere ndị ọdụ na akara ụwa ha banyere ọnọdụ ịnata iru ọma, ịyọ mmadụ ihe ịyọta. O nwere ndị bụ na o nweghị ihe ga-eme ka ịyọ mmadụ ihe yọta. Chi ga-ekego gị na ịbụghị onye ayịyọ. Ọnya ka ị ga-eji wee nọ n'etiti ndị ọgaranya. Ọgaranya ya ha afụta gị maka na n'ime onwe ya, anya o ji afụ ihe, ọfụgo gị na gị na ya bụ ofu mmadụ. Ka eko ya esi wee nyere gị aka, ọ na-adị ya ka ị nwere. Ọ gị na-agwakwa ya na enwerọ m, ị ga-anọkwa ọma gị jọmp jee nye onye ọzọ.
ị na-ewe iwe. Onye dị one a na-anụ olu m ekere gị ka ị bụrụ onye onyinye, kpọlite mmụọ gị ka o nyere gị aka nwee ike ịkpata ihe ị ga-eji wee nye. Abụ na onye ayọ, emere onwe gị onye ayọ na chi ga-eme ego onye ayọ. Atụzina ndị mmadụ iro na fe nyere gị aka maka na ị bụ onye aka. Ọ ya ebute ije na-ayọ gaa na-ayọta iwe ada ewe gị mgbe ọbụla. Nke ọbụla ọ bụ, gee m ntị na ị chọrọ ịkwụsị ya bụ ọnọdụ ayọ ayọta ije ebe a na-eke oke ihe ọma o ruo n'aka gasị ka ekegharịa ya. O nwere ife na-akpata ya, ọta ike onwe gị, gị na mmụọ gị dịrị na mma. Asị m gị kpagharịba n'iru agbara dị iche iche, n'iru arụsị dị iche iche. Ọ bụkwa ihe ọ pụrụ iche na-akụziri gị ike nke onwe gị ka m na-asị gị ghọta nke dị n'ime gị, chi dị n'ime gị. Gị kpọlite ya, na-agwa ya okwu, mee ya ezigbote enyi dịka onye Igbo egbo. Ana m akụziri gị isi gị jee kpebe ekpere ụka, ihe m na-akụziri gị kpebe ekpere ọdịnala. Ya bụ ife m na-akụziri gị maka na ọdịnala ka m na-akụzi ebe a. Usoro ọdịnala bụ usoro ahụ m na-akụziri gị ka ịghọta ike nke onwe gị. Ya bụ ọ bụ ndị ife ọdịnala dị amasị gị, ọ bụ uru ige m ntị. Ya bụ ịghọta ike nke onwe gị, anyị bịa kọsaziere mmụọ gị. Anyị adị m akụzi nkụzi na ọ bụrụ na ịgọwa mmụọ nsogbu gị niile a na anyị ga na-enwe nsogbu ga na-adị. Maka na nsogbu a na-adị gị ga-eji wee ka ị ga-eji wee mara na mmụọ ị na-akpọpụ na ọ na-aza gị. Ọnwụnwa ga na-abịa n'ụzọ gị o, mana ọnwụnwa karịrị gị aya ha abịakwa. Nsogbu ya na-abịakwa o, mana nsogbu karịrị gị aya ha abịakwute n'ụzọ gị. Ọnwụnwa ahụ bịakwute gị, ọ bụ onye na-agọ mmụọ wee mepụ gị ọbara n'ahụ. Ọ bịakwute onye na-adịghị agọ mmụọ tọgbọrọ n'efu gbuo ya, onye abụ na onye anwụọla n'ike. Nke bụ eziokwu ka m na-agwa gị. Ya mere gị bụ onye na-anụ olu m, mụta ike nke onwe gị, mụta ịgọ mmụọ, tinye ya n'ọrụ, na-agọ mmụọ, na-akwanyere mmụọ nne gị na mmụọ nna gị ugwu. Ya bụ ha bụ okike kere gị. Enweghị onye si n'elu daa, onye ọbụla nwere ebe o si bịa. Nne gị na nna gị mekọrọ arụ wee mụpụta gị. Ya bụ ajụ na nne gị, ajụ na nna gị, ajụ na aja na be nna gị, ajụ na aja na be nne gị. Onwe ụfọdụ adịghị ekwe ana na be nna ha, ụfọdụ adịghị agada ikwu nne ha, mana ịchọkwa ka okike gọzie gị. Mana ebe na-abụ a iro dị ya, be nna gị agwa gị na enwe ndị na-eme isi ebe ahụ. Ị n'ebe ahụ ị ga-anwụkwa. Izere be nna gị. Kedu ife ga-eme gị adị na-eru n'ụlọ? Mana ị ga-eketa oke be nna gị, dị anụ ụlọ, ụmụnne gị na-eme isi. Mana ụbọchị nwa gị maọbụ nwunye gị nwụrụ, ị ga-ana ụlọ ka ezi ndị ga-abịa mgbe ahụ ka aba na-arụ ka unu na-eje na-eketa oke ife ọma dị na be nna. Dịka ị na-aza afa nna gị, sọ nne mụ gị, na-azakwa onye obodo ahụ, ketekwa aja na be nna gị, ketekwa oke ana ubi. Ife n'ebe ahụ ma maka gị agbagharịzina. Mmadụ adịghị agbanarị inyogo ya n'ọsọ. Dozie ya ka ọ dị mma. Afụbeghị m onye ghọtara ike nke onwe ya sị na ya na-agbara nna dị ọsọ, asị ọcha ka ọ bụ. O wee bụrụ ya ụmụnne m, ka anyị gaa n'iru. Ọ bụrụ na ị weta ya bụ ihe m chọrọ ịgwa gị kịta bụ nzu na-emepe ụzọ ọbụla. Nzu anụ a na-asa anyị na ife ọjọọ, ọkwa oke agbara ka ọ bụ. Mmụọ na-anaghị anụ ihe were nzu wee kpọọ, ọ ga-anụ olu gị. Naanị ife a na-adịghị eji ya eme bụ ife ọjọọ. Ọ n'ime ana ka o si wee pụta. O nweghị ife mere ya ka o jibe oji. O wee dị otu ahụ ọ dị. Iwelite nzu ahụ, iweta nnu. Ụnụ m ife nnu na-enye na ndụ mmadụ. Esie nri kịta etinye ya nnu, ọ dịghị enwe ụtọ. Mana etinye ya nnu, o nwee ụtọ. Nnu ife ọ na-arụ, ife mmụọ na-arụ buru ibu. Mana nke taa bụ na iweta ya bụ nnu, iweta nzu, wee wetazie ose ọjị 7 na abụ 7 tinye n'aka nke, tinye n'aka nke a wee kubiwe okwu 7 na nzu, 7 na nnu aka na abụ wee kubiwe okwu. Kpee ekpere anụwa n'oge abalị tupu ị nakpuo. Weta efere ọcha, efere na-akwụwa akwụwa na-enweghị ihe akara n'ime ya, wee kpọba okike kere gị na mmụọ onwe gị. Cheta na asị m ụnụ ihe ọbụla bụ ife mmụọ ị na-eme, kpọlite mmụọ gị. Ịgwa ya na ife ị chọrọ ime na ọ na-emezi ndị mmadụ kwe gị nkwafa adịghị eme ya, na ọ na-emezi ihe mmadụ ihe na ịdị ayọta, na ọ na-emezi ụchụ na-agbazi okwu ọnụ gị. Ịbịazi ekwu okwu, nwe onye na-ege gị ntị. Ikpe ọkọ ọsọ ma bịa goro m, nwe onye na-abịa ego gị. Uchu okwu ọ na-agbakwuo gị. Kọsachara ya mmụọ gị, wetazie ihe anọ aka nka, weta nke anọ aka nka, wee kubiwe okwu. Na tata ka ị na-ekwubi okwu, wee na-asị bido tata agaba ife ọma ga na-achọ gị na-abịa. Nwoke fụ gị na ọ ga-afụ ife ọma, nwaanyị fụ gị na ọ ga-afụ ife ọma. Nzuzu ghere gị ụzọ, ekwe ọ n'isi nkelu ka ọ dị. Onye ọbụla ị gwara okwu ya ga ihe i kwuru.
ịyọ mmadụ ihe, onye ahụ ịyọrọ ya mee ihe i kwuru. Na tata na ị na-ayọkwa na onye ịchọ ka ije ihe onye dị na ihe, ha biko nyere gị aka na onye a n'okwu ọnụ gị iwe ewekwana ya, ya mere gị ife ikwu. Na tata ebe ụzọ na-anaghị aga, nzu ya zughere gị ya bụ ụzọ, ikwuchi okwu ahụ, i were aka gị nyebata n'isi gị, nke a nyebata, wee were ya debezie na efere a, hapụ ya ebe ị ga-edina n'ime ụlọ. Chifo n'ụtụtụ wepụta ya, suo ya ọfụma. Isuchaa ya ọfụma, mee ya ka ọ dị nnọọ n'ezigbote pawuda. Nwere ike itinye ya na blenda den itinyezi ya na ikwe ị ga-esu ihe, suo ya ọfụma. Ọ dịrị n'iwu na ihe amatụtụ ya ikwe, ọ dị n'iwu. Imesịa ya n'ụtụtụ mgbe anyanwụ ji awa, iweta ya bụ nzu tinye na aka ekpe gị, aka ekpe left hand gị, wee kwubie okwu. Na tata ka ị na-ekwubi okwu si na ihe ọ na ị ga-ayọta. Mmụọ nke ayọ ayọta na ị na-ayọ ya ebe ọbụla ọ nọ taa, ya banye n'ime gị nwa bụ onye dị otu a. Ọ bụrụ m bụ ọpụrụ iche, si banye n'ime mụnwa bụ ọpụrụ iche, ka ọ ga-abụ nkwuo okwu ụmụ ụwa n'onu m, ikwuo ya, ratụrụ ya n'ire gị, ibuluo ya n'anyanwụ, anyanwụ na-awa awa. Mee ya mkpụrụ ụbọchị 7. Imechaa mkpụrụ ụbọchị 7, nke fọziri afọ, were ya wụnye na mmiri ị ga-eji wee wụọ arụ. Ji ya wụọ arụ, cheta na ịsacha arụ a, na ị gaa na-eficha ya eficha. Mgbe ọbụla ị wụrụ arụ mmụọ, eficha na arụ gị eficha. Ụmụnne m, ọ bụ na anyị na-eme nke, ọ ga-enyekwara n'anya aka. Na o nwere ebe ị chọrọ ịga, o nwere ebe a kpọrọ okwu, o nwere ebe a na-ahụ post, ị chọrọ ka afụta gị, ị chọrọ ka ị sonye na ife a na-eme, mee ya bụ ihe. Ihe ahụ bụ mkpa gị, ị ga-eji nzu a wee kwuo ya. Ọ ga-adị ka isi wee kwuo ya. Naanị ihe ga-eme ka ọ dị ka isi kwuo ya bụ na gịnị? Nke izizi na ịbụ ajọ mmadụ. Ajọ mmadụ, ife ọma mmadụ na-ebute gị. Ị naghị egbu mmadụ, mana ị na-eji ọnụ kwute ihe eji egbu mmadụ. Ị naghị eme nsi, mana ị na-akụzi ndị mmadụ ebe a ga-eje wee mee nsi, ma ọ kwute ihe a ga-eji wee mee mmadụ nshi. Ị naghị egbu ọchụ, mana o jighị okwu ọnụ gị wee gbuo ndị mmadụ. Ihe ahụ bụ ihe ọjọọ ị na-eme gị nwere ike ime gị ime ihe ndị a na-akụzi, ị gaghị afụ ife ya. Eziokwu na anyị dị ka azụ nọ na mmiri, anyị adịghị asị na mmiri adịghị anyị n'ọnụ, mana ajọ omume gị akakwa n'ezi omume gị. Ya mara unu mma. Nkụzi amasị unu, bịanụ na WhatsApp, zitenu m ozu na-ede n'ife odide, unu akpọ na m akpọ. Okwu ọnụ bụ voice ka unu eji wee kwuo okwu. Ya mara unu mma. For spiritual product ọbụla ị chọrọ, ị gaa n'ime ahịa, ị ga-afụ ya. Anya furu Ghost type product. Ị chọzie special product nke na-adịghị aga n'ime ahịa, ịkpọtụrụ eze nwaanyị ọpụrụ iche, anya furu ugo spiritual home, ị ga-enweta ya. Ya mara unu mma.